Chioma, Adịlarị isii, abụ m onye Igbo, amụrụ m n'obodo England, ebikwa m na London. Ana m asụ asụsụ atọ ọfụma: Igbo, Polish na Oyibo. Ana m asụ Igbo ọfụma maka na nna m bụ onye Igbo. Ọ na-asụkwalụ Igbo mgbe ọbụla n'ụlọ. Ana m asụ Polish ọfụma maka na nne m bụ onye Poland. Ọ na-asụkwalụ m Polish oge ọbụla n'ụlọ. Ana m asụ Igbo ọfụma maka na ana m eje akwụkwọ. Kịta achọ m ịgwa ọnụọgụgụ Igbo n'asụsụ Igbo, n'asụsụ Polish, n'asụsụ Bekee. Geenụ ntị ọfụma o. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, Kita ka ngwa ya n'asụsụ Polish.